Una mana o nwere ndị na-apụta n'ụtụtụ were gbachuo ụzọ mmadụ ibe ha na-aga. O nwere ebe ị ga na-aga kịta na watching m ụnọ na-aga dịnụ very watchful ụnọ na-aga mgbe ụfọdụ. O nwere mgbe ị ga na-aga ihu ihe dịka nwa obere osi eso na-do ya cross akagbuo ya na iche na isi na osisi ahụ kwa oshi ema na-edewere ya edewe. Anyị na-aga ihu nwa oshi nwa obere oshi ma nnukwu osi asị o jikwa dachie ụzọ enyefekweni ya gaa ya nkọnkọ na-aga ebe na-aga. Ndị iro ji ọtụtụ ihe were edechiri mmadụ ọzọ. Ụfọdụ ịbịa ihe ebe a bịara bịa kpaa mkpara ihu aja aka ya nkara isi ya ọ ga-abụkwa idide ma ahụhụ onweghị idide ma ahụhụ gafere ebe a ihe awa ọnya ka a gbara dee. Teta ụra pụta n'ụzọ n'isi ụtụtụ n'ebe ị na-aga ịchịta aja wee were ya wee gaa ọfọ n'ebe a na-aga tata na ajọ nwoke aya ha afọ m na ajọ nwaanyị aya ha afọ m uke enu na uke ana na onweghị nke ga-afọ m. Mana ịgọchaa ya isi na-eme ya ewepụ ya n'azụ. Betụ kịta mmadụ one ma na-eme ihe dị ọna ahụ. Mmadụ one na-eme ya. Anyị enweghị ndị na-eme ya dịka esi eme ya n'oge mgbe gboo. Ọtụtụ n'ime anyị na-eme ihe ọdịnala bụ ihe na-eme ihe ahụ kịta. Ihe m na-agwa gị bụ n'ihe ike na ya ha ezute ya n'ụzọ n'ebe a sị na-eme n'ihe a na-agba ịmana na-apụta n'ụzọ mmadụ na-apụta. Onwe ndị dị arụrụ ana n'ụwa a mana ihe onye metere na-eche ya ana ihe onye metere ọ ga-adị ndụ wee hụ ụgwọ ọrụ ya. Asị dị m ọ naruo ọnwụ ụgwọ ọrụ ya mba ọ ga-ebidogodo na-ahụpete ụgwọ ọrụ ya. Ọ hụpetecha ụgwọ ọrụ ya ọnwụzie ome gịnị o jeze hụzie nke ka nke ahụ. So ịpụta n'ụzọ n'ụtụtụ biko ama m na Europe na ọhịara ahụ ịfụ aja na streeti ka ị na-aga mana o nwere ebe dịka ebe enwechara ha kọchara grass garden gaa ebe ahụ chịta nwa aja ịchịta aja ịgbapụtakwa maka ọ bụrụ nke niile na-aga n'ụzọ ka ịhụ aja n'ụzọ chịta ashị ka onwe ha ebe ọ dị ebe niile dị ka ebe a zara aza macha mma. Ịchịta aja ahụ ịkpọ afa gị ịkpọ afa mama gị. Mmụnwa bụ mmiri enwere onwe onye dị ona na m na-ekwu okwu n'ụbọchị nke taa na aja ka nchi na aja kakwa nwoke ike na aja kakwa nwaanyị ike ebe ị na-ekete n'ike ebe ị na-edewere ike na aja aka gị maka ejere na-ejere ana ka a na-adọnye mmadụ ya mere ana ji wee kara nwoke ike kara nwaanyị ike. Ihe ị ga-eme wee meta aja ahụ wee kwuo okwu n'ụbọchị nke tata kịta bụ ụtụtụ anyanwụ ụtụtụ na m ekenekwa ego na mụ na gị dị na mma. O metekwere ya buru o kwutekwere buru o jetekwere ya jedobe na m ekwukwa okwu amaya ha ahụkwa ihe ọjọọ. Ọpụpụ a na-apụ ihe ọma ka m ga-ahụ na shọpụ m ka m na-aga. Ana m aga ka m gaa zụta ego m ga-eji wee rie nri nye ụmụ m nri. Ọkwa ọrụ ka m na-aga. Nwoke aya ha achụkwa m n'ọrụ a nwaanyị aya ha achụkwa m n'ọrụ a mana ọ bịara achụ m n'ọrụ ya achụkwa onwe ya. Ọkwa intaviu ka m na-aga. Nwoke ọbụla ahụrụ m nwaanyị ọbụla ahụrụ m na intaviu anụ a m na-aga ọ ga-enyekwe m my right maka na ọ my right ka m na-aga ka m were. N'ihe a niile akwụkwọ m na-agakwa ma akwụkwọ ụmụaka m gara ha ga-ejekwe wee bata. Ụmụaka m jere ebe dị iche iche ha ga-ejekwe bata wee na-ekwu na embassy a na-aga na m ga-ejikwe ugo tụrụ ugo wee pụta maka na ugo abụkwa ihe a na-ahụ kwa daa nọ ihe a na-ahụ na ntụị na ntụị. Ikwucha ya ndị iro m niile ụnụ nọrọkwa m n'azụ ụnụ aya ha ahụkwa m anya anụ na aya ha amakwa mgbe m jere wee bata. Isi na-eme gịnị ewepụ dị aja enekwe n'anya n'azụ ma ewepụ ya na kọntinu na-aga ime na ihe a na-akpọ gịnị mgbape ụzọ nke ụtụtụ. Ihe ahụ edewere gị n'ụzọ ihe o nwere ebe ị ga na-aga kịta na watching m ụnọ na-aga dịnụ very watchful ụnụ na-aga mgbe ụfọdụ. O nwere mgbe ị ga na-aga ihu ihe dịka nwa obere osi eso na-do ya cross akagbuo ya na
iche na isi na osisi ahụ kwa oshi ema na-edewere ya edewe anyị na-aga ihu nwa oshi nwa obere oshi ma nnukwu osi asị o jikwa dachie ụzọ enyefekweni ya gaa ya nkọnkọ na-aga ebe ị na-aga. Ndị iro ji ọtụtụ ihe were edechiri mmadụ ụzọ. Ụfọdụ ịbịa ihe ebe a bịara bịa kpaa mkpara ihu aja aka ya nkara isi ya ọ ga-abụkwa idide ma ahụhụ onweghị idide ma ahụhụ gafere ebe a ihe awa ọnya ka a gbara dee. Ihe m ji na-ekwuchi ihe a niile bụ ihe dị n'ụwa buru ibu na m na-enwe taịm na-ekwu ihe a niile bụkwa n'ọrụ ediru m maka ọ bụrụ na ọ bụghị ọrụ ediru m nwa ya na-ekwu ya mana ọdụto na-edi igwe m dị ọrụ. Ọtụtụ ihe dị iche iche ị nwere ike ịhụ n'ụzọ isi ihe a ọ bụkwanụ gịnị ịma ya gafee. Mgbe ụfọdụ nwere ike na-aga n'ụzọ kịta ihu ihe dịka ebe a wụrụ mmiri nwa gịrịgịrịgịrị isi a nwekwa ike ịbụ nkịta anyụrụ mmamịrị